You can just imagine what Fulani headsmen, terrorists are doing to our people right now in the village. And we have a security architecture forming. For several times he escaped, and thank God now we have him red-handed. Hey, look up here. This is the boss. Boss, where are you from? Me, Jos. Huh? Jos. Jos. You are from Jos. Yes. From Jos, and you are terrorizing our community. You, where are you from? Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si n'obodo Afa nke nọ n'ime okpuru ọchịchị Udi na steeti Enugu wee nweta, bụ ihe onyonyo na-egosi ka ya bụ obodo nọ na ọgba aghara na ichi uche n'aka maka ndị ugwu bụ ndị Fulani, ndị ọchịehi, ndị wakporo ya bụ obodo. Kedu ihe mere ebe ahụ? O nwere otu nwoke nke anyị ga-ahụ na ya bụ ihe onyonyo, onye nke dina n'ala dịka a na-asacha ya ọnya o bu n'aka, bụ ọnya nke ha bụ ndị ugwu ji mma wee gbuo ya, chọọ igbujipụ ya aka. Dịka ha siri wee kọwaa, ha si na ya bụ nwoke nọ n'ugbo, ọ na-arụ ọrụ n'ubi ya mgbe ha bụ ndị ugwu wakporo ya wee chọọ ịtọrọ ya, mana dịka ha si wee megide ya na ha azọgide onwe ya, o wee si n'aka ha wee lụpụ ha wee gbapụ dịka ọ na-alụ ka ha gburu ya ya bụ mma nke nọ ya n'aka. Ma onye na-emekwanụ ya bụ ihe onyonyo wee na-ebe arịrị si na dịka ya bụ ihe na-eme na o nweela ọtụtụ ndị mmadụ ndị agbara egbe, ndị gara ugbo, ndị agbara egbe ma ndị emerụrụ ahụ n'ụzọ dị iche iche. O wee gosikwanụ ndị ọrụ nchekwa ha nwere na ya bụ obodo, wee na-akọwa na ndị ọrụ nchekwa amaghịdị ebe ha ga-ebido na ha amaghịdị ebe ha ga-esi wee rụwa ya bụ ọrụ ịchọwa ha bụ ndị ugwu, na ndị ọrụ nchekwa ya bụ obodo nọ nnọọ na-akwụgharịrị onwe ha na onweghị onye ma ọrụ ya ebe ahụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'obodo Afa nke nọ n'ime okpuru ọchịchị Udi na steeti Enugu. Ma ya bụ ihe onyonyo ka anyị ga-enyo anya na ya, ọ dị njọ n'anya maka na ọbara juru na ya ma ọnya nọkwanụ na ya. Unu amaralanụ ka anyị si eme ya maka ndị YouTube. Ya mere anyị agaghị etinyenwu ya bụ ihe onyonyo otu ahụ, anyị ga-emechi ya emechi. Mana ọ bụrụ na ị chọrọ ịhụ ya bụ ihe onyonyo otu o si wee dị, ịmarala ka anyị si eme ya, gaa na ngalaba okwu ihe onyonyo a. Aga m etinye link WhatsApp chanel anyị na link Telegram chanel anyị na ngalaba okwu ihe onyonyo a. Nke ọbụla ị kpara aka maọbụ WhatsApp chanel maọbụ Telegram chanel, oge buba gị ebe ị ga-anọ wee hụ ya bụ ihe onyonyo otu o si wee dị, bụ nke na-agaghị apụtanwu n'iru akwụkwọ otu a. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya, ma tupu anyị anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke, nwanne m nwaanyị, biko metụkwara m obere ndidi nwantịntị oge ka m chetakwara gị maka ọmarịcha akwụkwọ a nke m depụtara, bụ akwụkwọ mkpọrọ Uchenna. Akwụkwọ a bụ akwụkwọ na-akọ akụkọ maka nwata nwa mgbenyi onye na-enweghị nne ma onweghị nna, mana o mechara si n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye. Edekwara m ya bụ akwụkwọ n'asụsụ abụọ, bụ na peji ọbụla ị sapere na ya, ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwanụ ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa ya n'asụsụ Igbo, onwe ihe ọ na-aghọtaghị, ole anya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ma ghọta ya. Ụzọ ihe abụọ ya bụ akwụkwọ ga-akụzikwara n'ụmụaka gị bụ: nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ wee bụrụ ịma uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye. Olekwana ihe ị na-eche tupu ịzụọrọ ụmụ gị ya bụ ọmarịcha akwụkwọ? Ọ bụrụ na ị chọrọ ịzụ akwụkwọ a ma ị bi n'obodo Naijiria, ya bụ akwụkwọ apụtala, ọ dịzi n'Enugu ugbu a. Ọ bụrụ na ị bi n'Enugu, ị kpọtụrụ Injinia Checks n'akara ekwentị a ị na-ahụ ebe a ka gị na ya hazie ka ị ga-esi ewere nke gị n'Enugu. Ma ọ bụrụkwa na ị bi na steeti Enugu, na mpaghara ọbụla nke ibi n'obodo Naijiria, ọ ga-ezitenwu ya ebe ahụ. Naanị ihe ị ga-eme bụ kpọtụrụ ya bụ Injinia Checks n'akara ekwentị a ka ị nweta ya bụ akwụkwọ. Ịkwụnye ha, nara ya ụgwọ, unu akpa ma hazie ka ọ ga-esi ezitere gị ya bụ akwụkwọ. Ma nkwa m na-ekwekwanụ gị bụ na akwụkwọ a bụ akwụkwọ ga-abụ ụmụaka gị gụchaa, ha bụ ihe ga na-enye gị nsogbu wee na-ajụ gị sị, Daddy, Mommy, Solex o deela akwụkwọ ọzọ? Ọ dị mma ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Now, this is what we are talking about, the threat. The security threat we are undergoing, we are passing through in our mountain right now. You can see it. You can just imagine what Fulani headsmen, terrorists are doing to our people right now in the village. And we have a security architecture forming. I'm going to take a video of what they are doing outside there. They are just standing, gallivanting and pacing around, where they should be inside the bush now, fighting for them.
fighting this calamity that has befallen us. Can you just imagine? Just imagine what happened to my brother today, this morning. The terrorist wants to kidnap him. Where he went to his farm. Can you see this? And to the glory of God, he survived. They had his arm automatically. They his arm. Man, this is very, very unfortunate and devastating. This is very, very bad. It's demeaning. This is very, very wrong to be happening in our community at this particular time. And we claim we have a security protecting our people. We claim we have a government. We have a town union government. We have Uji local government. We have Enugu state government. And we have Nigerian government. And this is the price we pay for being a Nigerian. You can just imagine. You can just imagine, my brother. Let me take a video of the security men, what they are doing. As you can see, one of the security men, look at them there. They have no direction, no purpose. They have nothing to do to salvage this community. Look at them. Look at them. Look at them. And we think we are safe, even with the government. Even with the government. We think we are safe. We are not safe. We are not safe, You can see the complaint they are giving. That we cannot even go to our farm anymore. Here in this village, here in Alpa. Here in Alpa, you can hear that. Our FuIani headsmen shot some, butchered some. This is what we pass through at the particular moment in Alpa. And we have security apparatus. We have them here. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka nkwukwa n'uche m nke njibụrụ mmadụ. Ndị obodo Enugu egwu dịkwa nuo, ndị steeti Enugu, ndị obodo Udi egwu dịkwa, agwọ nọ n'akịrịka. Ana m ajụ ọ bụ ụkwụ a ka na-amaji eje Ụmụahịa. Nke bụ na ihe dị otu a mere ụbọchị ahụ, ya bụ ihe mere ụbọchị ahụ na ndị obodo amaghị ebe ha ga-ebido. Ndị ọrụ nchekwa nọ na ya bụ obodo amaghị ebe ha ga-ebido wee na-ajụ ụmụ ikorobịa ka fọkwara na ya bụ obodo. Ụmụ ikorobịa ka fọrọ n'obodo ahụ wee na-asị na o rulakwa mgbe onye ọbụla kwesịrị iwepụta ihe o ji eme odogwu. Na ịbụ nke a na ịbụ nke ọzọ, ịmakwa onye ya bụ, ịmakwa na ya bụ nke a, ịmakwa na ya bụ nke ọzọ, ya mee gị ihe ha ya ga-eme gị. Gị bụ onye na-aba ụdị mba a bụ mgbe ọbụla ị na-aba ya bụ mba na ọ bụ ụmụnne gị ka ị na-abara ya. Gị bụ onye na-aba ụdị mba a bụ mgbe ọbụla ị mepere ọnụ ịba ya bụ mba na ọ bụ ndị ogbe gị ka ị na-abara ya. A sị m na oge erula iwepụta ya bụ ihe nke iji bụrụ odogwu. Wee mee gịnị? Wee chekwa ala nna gị, wee chekwa obodo gị. Maka na ndị a na-ekwukwa okwu ya echewekwa gọọmenti. Onwe unu bụ ụbọchị ọbụla anyị hụrụ ihe gọọmenti mere, amaghịkwanụ ma ọ ga-enwe ụbọchị ọbụla oge eru asị na lekwa ihe gọọmenti mere gbasara ya bụ ha bụ ndị omekome ndị na-abịa awakpo ndị be anyị. Wee na-asị ndị obodo niile, ụmụ ikorobịa niile nọ n'obodo ahụ bụ Afa na ime okpuru ọchịchị Udi, na ụmụ ikorobịa niile nọkwa na steeti Enugu, asị m unu kekwa nkwụcha. Ụmụ ikorobịa niile nọkwa n'ala Igbo, asị m onye ọbụla kekwa nkwụcha, maka na ya bụ agha akara aka erula. N'etufughị oge, ihe onyinye ọzọ ngachakwa ka anyị anya na ya bụ nke anyị si na ime okpuru ọchịchị Owerri West na steeti Imo wee nweta, bụ ebe ndị ọrụ nchekwa obodo jidere ọtụtụ ụmụ ikorobịa bụ ndị imirikiti n'ime ha bụ ndị ugwu, ma mmadụ ole na ole n'ime ha bụkwanụ ndị Igbo. Dịka ha siri wee gosi na ya bụ ihe onyonyo, onye nke a kọwara dịka onye isi ha mgbe a jụrụ ya kedu ebe o si, ọ sị na ya si Jos wee bịa. O nwere onye nke si Katsina steeti, o nwere onye nke si Kaduna, nwekwanụ mmadụ abụọ ndị si na ha bụ ndị obodo ya bụ Avụ, bụ ndị kpọbatara ha bụ ndị omekome be ha, ma nwekwanụ otu onye n'ime ha onye nke si na ya bụ onye steeti Abịa.
etufughị oge ka anyị anya n'ihe onyonyo nke ahụ ma hụ ka o si wee gaa ka m pụtakwanụ. These are some criminals, some terrorists that have been terrorizing Avo, Okupu, Umogoma, along Obosema Road since all this while. All the kidnapping, stealing that have been happening on that road, these are the men. And now, being Sunday, the Avo Community Security Network invade them, and we are able to get rid of them through the information of our brother who is there clearing the bush via farming. He now noticed it and started calling us. Before we now came and we managed to apprehend some of them, which are these ones. Even some of them, you can see the two are from Avon. These are our brothers that are leading them. Then before others came for their rescue, but they don't know that we have already taken cover. We now approached them, but they couldn't resist us. Then we now apprehended all of them. Now finding out that they all are from the same group. They all know what they are doing. They are from the same business. They do the same job in this road. This is their boss, being boss. This one, we have come in contact with them for several times. He escaped. And thank God now we have him red-handed. Hey, look up here. This is the boss. Boss, where are you from? Me, Jos. Yeah? Jos. Jos. You are from Jos. Yes. From Jos, and you are terrorizing our community. You, where are you from? You are from Abia State. As you can see, the CSO in charge, the Commando Owerri West. You can see some security members who helped us. This is our brother that helped us to give the information before we arrive. God bless our community security network and the youths. Yes, these are the notorious criminals that have been giving us sleepless nights in Avon and Obosema Okuku Road today. Thank you and God bless you. Who brought you people here? Who? Who is Buchi? Who is Buchi? Okay, you are the one. Where are you from? You are from Avon. You, where are you from? We have all of them red-handed. You are from Avon. Thank you. You, where are you from? You are from Castina. Come now, call your man, because what are you are from Kaduna State. And both, your coming to this place is through the information of these ones. Yes. Okay, thank you. Ụmụnne m nna ahụ nna cha ihe shiga nwa mkpi ishishi ya n'ahụ. Ndewonu. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmara n'otu esi eme ya. Deere ebumnuche gị otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị nabata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwa mbụ ị na-ahụ ihe onyonyo anyị. Asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-akụkọ onyonyo pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu. Are you looking for an interesting children's storybook? Uchenna is the perfect read. Dive into a world of mystery, adventure, and unforgettable characters. This book is so nice that you won't want to put it down. Uchenna, as written by Chibo Gomeje, offers a unique blend of what readers are calling unpardonable and brilliantly crafted. It is now selling on Amazon. Buy for your kids and watch them ask for more from the author.